I'm with you, my yori yori. Ooh, yori yori. A planet. Oh, yori yori. Bracket. I'm with you, my yori yori. Oh yeah. Tagadi bobo. Ngeji egwu gba isande mmadu oyi. Anya pụọ. Oh yeah. Oh, we have him to that like Aquaga. Monomwa Aquaga, the man like ya. Monomwa Aquaga, Catacomwa and Docate. No can tremen trage take. Bemnaga lebem nagluba. Abashala, where on. Him for what I can walk to pay a phone call. See, I'm a telephone. No, Bugog. No telephone. Pogo. Take a while talk. I get by that. Ayori kapogo wori makachine kam give mega poptanga tim ne mego yan msokoto okrulo na haga Enugu state ga gbakoro m na no ingoro kai owudun no share biga bi gbagi be ka mo eresha yori Tifimo no more. Also, Yori, Tifimo. Igole. We see a week from na phone, some jikere na ga birthday party. Birthday party, Elenu. Prophet David Elijah Chimdebe. And the man akụkọ nwoke ahụ na-ebu amụma ihe dị egwu. Ana asị na a ga-aṅụ ya ka m ji vụrụ akpaka. Ntigelo ilo ihe. Metige ụtara here. Ti nkwụ ọcha here. Ma afọ enwedere akpa ọzọ m ji mana ọ dị ka m echefuola ya. Mana masị m apara dịka iPhone. Hey! Ekwensi igwole wayo. Egwu a na-agụsị ekwensi gwurugu wayo. Yori ekwensi egwole gu wayo. Sasa ngakwaga na phone telephone saka na iga je birthday nwoke Chineke tere mmanụ te na mmanụ tekwa ihe ọma ge nwe masị na o birthday onye isi ndị akwụna ka iga je kedu ihe agba bịa ndị ka gị beda kedu ihe yi chifi olele tozo nwe masị na o birthday ndị akwụna ka iga je gị gba ọṅụ ndị ashawote ka ndị na-eguzo na 40 nyakuru akpaka nkata akpa eje ahịa ele ahịa ogo ure chisha mgbarụ onye ara ọrịa anya wure nzu ba na anyịkwa itere n'anya ṅụ anya go wure anya bụ usu kwujo n'anya biga nke white n'isi biga red na ha ebe gịnị na nwere kai wara na agbago Chifima onye kwesị mkwado akwado ihe m jikwana m ụtọ ahụ ka m mara ka m ga-achọtatụ n'aka m mana ọ dịla n'anya m na ha ayọ Jehova ka o mere m amara ana anụ m sị gaịsị ga-abịa die so ihe m ji kwado ụtọ ka m mara ka onwe onye ga-asị m I love you ibe aka tụbesa m na Chineke akpọ gị ọkụ ịga ji etu dị ote ele nwoke isiri mma ga-ahụ onye ara dị ka gị ya mega approach nwoke ahụ dị olisi onye hụrụ gị na o tinyere mega approach for marriage onye ahụ Chineke kpụrụ ọkụ nwoke ahụ amadịghị nwoke bịa anyị ndị mmụọ kpochiri anya m sị gị kwado aga be ndị onye nsọ gị riote bụrụ ọtọ ya wọchị gị ọrịa ịgụ na gị wụrụ ọnwa nwapụ nwoke mmadụ n'okwukwe o wetakwu ndị esi agahụ gị adị ndị Chineke tere mmanụ nsọ ụnụ nwere ọnwa ịgbụgba ọtọ kwada ha ka a sị agbata ọtọ aga chọọchị ndị pastọ na-eme ya kọndọ ọwụdụ maka Chidebere ọwụdụ maka prọfet David Elijah na mma onye ọwụ Chimdiebere nwa ogbede nwa Chineke hụrụ lote kpụ ya ọkpụkpọ oku nwazi bịa n'ụgbọ bụrụ gramafon were mma were ọgụ na egbe na-agba ose agbawasị ụlọ ara igbo ka ụzọ n'ọja ha aṅụfụsị ndụ ha ala n'iyi wụrụ devilish n'ime Kraịst ya na onwe ya sị mba na ihe ga-awa owo onye akpụrụ ọkpụkpọ oku ya were anya Chineke jiri ya baga n'ime mmụọ jie na-ahụ ụzọ anapụtasị ndị mmadụ emerekwanụ ndị mmadụ ọbụdụ pastọ ndị ọ ga-awa anakọrọ taịtị ha luo ya na ya na-anata taịtị na-anata ọfere ya were ya na-azụ ụmụ ogbenye nye na-agaziri ha njiri sọ na taa m nọrọ sọ ọ tụkwagoro otu afọ n'afọ ndị ọrịa bụ na m ga-anọ ngwa taa ka birthday ọgụda atọ ụtọ m jiri kwado kpọwa gị na fon sị ebe mma na iwe onye ihe na-aga aga narị mgbe inwe nwa ọgaka ụzọ ọga nwoke ozi bịa ịga gị kwado
ịkọghasị otu m dị adị mma. O tere ọ dị mma. Lenu m anya nụ lenu m dịka maka na m kọ akpa chere lenu m adịrị m sharpụ letunu m anya lenu m Isere gịnị? adị m sharp. Ire sharpless. Yori ire sharpless. Ede ezinu gele ihe bebara n'ezinu lekwa tere ka mami wọta. Mami wọta na-aga n'ime mmiri ijiri azụ mangala. Ijiri ọkpọ. Iwe ikwikwii iwe enwe ndị a na-elo milion na ka asọrọ ọkpa ha ọhịa iyiri maka chịkwasị ma otere ịnụ da eme ha ọ na-ekwu ka ị ga-anọdụ aga yipụ ihe chere ara ha ka udo ha gbawara agbawa wụsa na ote ị na-ekwu na ọ ka m hapụ iso gaa birthday party a. ịnwere ote n'ọbede onye nsọ na anyị kwesịrị iyi nwa ọcha ri ọcha n'ime mmụọ rikwa n'elu a asa ga-eyi nwa ọcha a ga-eyiwe mkpụrụ obi ịmadụ na onye kacha birthday ga-enwe dress code gị dị codeless Chineke ọkpọrọ gị ọkụ ịgụ ngụda gị na-egbu oge ọchị ịhụlalụ gị gburu ọtọ ị gaje be dị ndị mbụ kwara njikọ kwa njikọ ekpekpe ihe agbọbịa ha ka gaga ituwere mma Chineke akpọ gị ọkụ ibukọchara akpa iji ebulu elu eji ebu ozu m ịgọle ọgwụ isi m lawa ka chenji iwe gị ituwere mma iwe dị disentri iri uwe dị disentri ga-eme gị ga-eyihe nwaanyị isi m lawa asị ngị lowe mana akwadola na ma anyị gawa n'ụnụ onye ụbọchị ọzọ zi mere tiri nwe ihe ọcha ụgbara na abụ na ndị ara ada akwa gị gị ka a na-aga asịpụ uwe na chọta uwe gbadara ka agbada ga-emechi gị ahụ n'ụlọ nsọ ka ị gaje gị nwunye anya ṅụ come on get away iwe blanga food iwe jot iwere anụ utu nama tozo gbakpọrọ sa gị ka nsịkụta ahụ niile ha gị gburu ọtọ chili ọchị elu ị gaje ebe ndị onye nsọ prọfet Chidebere nwa ogbede nwa sịrị mba kama ya ga-ezu oshi ka ya gaa n'ime eve ya adị ọ ga-akpere n'ime eve ya adị ya nọkwana ngwa na-eve ya adị Chineke ji ya kpọọ ya oku n'oge ya sị mba kama ya ga-ezu oshi ga-agba ama ka ya wuru onwe nye Chineke ohe m jere aka ya gị nwe ya nga oguzigo ozi ọmụta ya ma ọ bịkwasa gị akọta ahụ jọ nwa oyi ọ bụrụ ndị a ga-ebi mma na aka ahụ kporo gị ọkụ ya bụ ndị agwamagwam etighị aka ebe eti aka ebe ihe gbasara Chineke ada etigiri aka n'ọgwụ ọwa Chukwu kpọ ha anaghị ka ọ kpọrọ ya lanya nwatakịrị akpụrụ okpukpe oku kpọkwa ihe ọma gị yiri ihe igbure ume ọchị ndị mbụ gbugbu mmiri ọchị otu gburekwa ọkụ mmụọ ọkwa ya gị n'ọchị ị na-agịdịkwa akọva onwe gị ọma ihe nwaanyị nwa mmeri dị disentri ịkara ngwa ahụ gị otu elu asị amara na ọ mmanụ bịara gị were onwe gị otu esi onwe gị arụsị were pawụda babawe onwe gị n'ezina baba mee onwe gị mbament gị were ozi a ga-ebulali nwunye na ị ga-eji akwụkwọ nsọ dị nwa jentlụ nwa holi ihe m ji ngụ gbawa akwụkwọ nsọ mustard seed ma ude akị na olive oil ngụda m zụchiri ya m ga-eji enye ya onyinye ọ wụdị ihe ha na-ala ka adịghị eri ka ha hụrụ ahụhụ ndị ekpere mgbe ọla anọghị n'elu mantị nọ n'elu ugwu na-ebu ọnụ ebusita ndị mmadụ ụmụ agbọghọbịa niile na-achọ dị ote ka ọ na-ekpeji ha dị ndị ọrịa ma ndị ara ma ndị ekpenta Elijah kwu ha n'ụtọ ha anaghị akọta ese Chineke miracle on your way dekwa miracle ka o ji moto abacha na wee ya sị gị ote miracle await ya miracle na-eche m miracle wa oru ha na mgbe ọ ga-ezute gị iri gị si na miracle gị gburu ọṅụ ndị akwụna hilot iwu medical hilot nonsense yori isi gị bụ kọlọ ị na-agakwa mbọ ndị mbụ gara be dide werekwa bedi ote mee ego ya na de blanga full ọ na-aga mate anyị biri ịga kọsibet iwere ote m siri kwado nnọọ dị nwa sarị nna abata ugbo eluigwe chọta ekpughela m gaa debe eluigwe anamata m kwesịrị ịdị white n'ime mmụọ dị ya n'elu ahụ ka m chegu 2 seconds mama hụdụgo ihe m ga-eme ṅụ Chidebere Elijah nwunye m ọma kamgbe esi nwoke m gbara kpele m ekpere oke were ekpere kpekwala m ihe ọma adị poshọn ọsọ m gụ nye ego m ga-eji enye onyinye ụda m tegara ya nwa 20 naira ihe onye nwere ka o ji eme ọjị sị m gama agwa akwụkwọ nsọ na ọ bụ ya bụ nri akwụkwọ nsọ ọwụwa nri m gebara m ihe ahụ meme ya hai prọfet Elijah David Chidebere hai nwoke ọma nwa ogbede nwa Chineke Jos hụrụ ya n'oge na ndị akpụ okpukpe okote kpọọ ya kpọkwa anya ihe ọma ya nwụrụ ya ote n'aka nwụma gị ya n'ala eze si ya mba ana m ọrụ n'ụwa bịa mara m ọrụ taa obe ndị Chineke nna onye mere gị gba afọ ị ga-agbakwa afọ ọdọ
ka imege beta bụ ka ogbede ka ị ga-eme aka niile eluigwe ga-agbabịa ndị prezidenti ga-abịacha ma ndị gọvanọ ma ndị house of rape ndị na-erepu ihe na rape house of rape agaghị abịacha gị na nwunye gị gọvanọ ga-anọta ngwa ka m ga anya m na-elekwado m maka anyị lelewu ngozi gị bikwasị aka anọghị tin itibia tin gị gha na happy birthday nwuneke m happy birthday akwa ego moto m ji agadi Enugu makwa m hapụga nwa m ya gbaala m moto achịlala m ya ga-apụta ụgba mara na ihe ejine m happy birthday nwunye m happy birthday yes ụmụnne anyị our viewers our viewers biko anyị so n'ụsọ anyị ka anyị gaa Enugu na Grace and power. ọhaneze na-ege m ntị n'olu taa wụ ụbọchị ukwu in the life of our brother prophet Dr. David Elijah Chimdiebere. Yes, he is the GO of Grace Power Prophetic Ministry nke dị n'Enugu. Enwere ha branch nwere ha branch n'Awka, nwee na Lagos, nwee na Abuja, nwee na Owerri, nwee na Port Harcourt, nwekwe na Aba. Onye nsekọta ụwa niile ha very soon ụba ya baiga na overseas ha ga-ebu enwe branch obodo nwa Chineke ihu nke ọ na Chineke ji akwara ngwa ọnụ taa wụ ụbọchị bende ya ha niile nọ taa ka anyị ga-akwado ote m kwadoro otu onye ọbụla ga-akwado ma gị nọ ngwa ma yori ha ma nwede nsakọta ndị ozi ọma niile na-agada agbakọ ngwa ndị wee ezigbo mmadụ tọ ndị na-agada ahụ ngwa ndị ajọ ya ndị na-awụda ezigbo ndị ozi ọma ma ndị wo ndị Chineke jiri aka ha họrọ kpọọ ha okota anyị niile gacha ngwa ata mụ nwa ụnụ mana akpọrọ m oku awụ ihe nwa atụrụ eji m ọbara nwa atụrụ je kalala onwe m ngwa ka anyị ga-anọ taa rie ṅụọ kwe anyị ga ngụba anyị gọọ ya gọọ n'iyi uri so onye ọbụla akwadobe na ka anyị gawa n'Enugu ọ wee ebe ọwụ ngwa ka ọ ga-akpọtu so biko ka anyị gana happy birthday to you happy birthday to you ebe happy birthday happy birthday to you Prophet Elijah Chidebere happy birthday oh. Happy birthday to you lip ayu lip